ihe gbasara omenala dị iche iche. Obodo niile mere ihe ejiri mara ha. Ma obodo ka ihe ejiri mara anyị wụ nwaanyị anyị kiri di na mba afọ ruo, ọ ga-eme ka ụmụnna ya mara sị afọ eruole, ya kpụrụ ụmụ ya bịa wetara anyị mmanya, wetara anyị ọkụkọ ye na ji, wetakwara anyị ji were bịa ụmụnna ya, anyị were gozie ya. Ọkụkọ ahụ o jiri bịa n'omenala ka anyị, nwanne ya na ofi na ofu nne eriri afọ ga-eri oke ọkpa, ụmụnna ya ndị ka ikwu na ibe ya nọ n'akụkụ ga-aṅụ mmanya na ọkwụ. Ọ bụ omenala anyị. Gịnị ugbu a enwere ihe dịka ihe ọgọ mmụọ ma ọ gịnị nọzi n'ime? Enweghị ihe dịka ihe ọgọ mmụọ na ya maka rie ya ekpekpere chi nke ọzọ anyị gara gosi, ọ tọkwa iji too Chineke, iji gosi mmasị na mmadụ inwe ịhụnanya ebe ya na nwanne ya nọ, nkwekọta nwanne na nwanne. Emere nwanne gị na-ịgaghị ahụ oyiye afọ ohuru ya bịakwara gosi so ụmụnne ya ọnụ. N'ime ọkụkọ ahụ a na-egbu enwere ndị na-eri nke ha na-eri? N'ime ọkụkọ ahụ a na-egbu ọwụ onye nwanne onye ahụ nyebire, maka anyị enweghị obodo niile ọwụdụ kindred niile ma ọ bụ obodo agbazighị nso nwere ọkụkọ. Ọwụ nwanne onye ahụ onye ọ dị interested inye ya enye, onye na onye ekwere ya eriere onwe ya, ọ gaghị enwe nsogbu. Ebe ọ ga-eji anyị obodo adara agawawu ihe gbasara mmanya o buru bịa maka obodo onwe ya.